If a piece of dirt. Ọ wụrụ na otu mgbaaja. Ọ wụrụ na obi adịghị otu mgbaaja mma, ma ọkwanụ na owu mara ya, obi adịghị ya mma, ma ọkwanụ na o nweghị mgbaaja ọzọ nke ya na ya ga-egwuri egwu, ma ọkwanụ na ike agwụla ya ịwụ mgbaaja, ya na were chọọ ịwụ ihe ọzọ. O nwere ike wụrụ uche ya inwe enyi nwere agwa ọma, onye yiri nwatakịrị dịka gị. O nwere ike chee n'uche ya na were sị, ọ ga na-adị mma ọ wụrụ na otu enyi nwatakịrị nwere agwa ọma wụzuo m mmiri n'ahụ. Ugbu a, agakwa m awụ mgbaaja, anaga m aghọrọ ezigbo aja atụrụ atụ. Nke kacha mma, nwatakịrị enyi ọma a nwere ike bulie m elu na were pịkọta m na-abịakwa rọkọchaa m gburumagbu gburumagbu na-abịakwa iho. Ana nwere m ike wụrụ n'eziokwu aja akpụrụ akpụ hirimahi. Ezigbo enyi nwatakịrị a nke furu iche na nwere ike kụchara m na were kụọ m mpalama, kụọ m mpalama na mpalama oge a na mechara. Uwe wam! Enwere m ike wụrụ ama m na m nwere ike otu ụsụ aja, ezigbo ezigbo ụsụ aja. Eziokwu niile, otu enyi nwatakịrị dị iche n'ụzọ tụrụ anya nwere ike chọta ụmụ mkpụrụ okwute ma ọkwanụ akwụkwọ ahịhịa na ihe ndị ọzọ na-acha iche iche, na-abịa were ha chọọ m mma, na-abịa ha hụ m ka m kpọọ, na-abịa were dozie m. Ana nwere m ike wụrụ ụsụ aja nke tọkachara ụtọ, nke kacha ụsụ ndị ọzọ onye ọbụla hụbere la na mma. Nwa ogbede oge, ọ wụrụ na ike gwụ m ịwụ ụsụ aja, ezigbo enyi nwatakịrị dị ezigbo iche karịchaa nwekwara ike gwọgharịchaa m ọzọ. Ee, enwere m ike na wụrụhụ kwa mgbaaja ọzọ. Ee, enwere m ike. Ugbu a, nwatakịrị enyi m nwekwara ike wụzuo m mmiri ọzọ, na-abịa were gwọgharịa m azụ na ihu, azụ na ihu, na werekwa rọgharịa m ogologo na nwagigiriri ka m were dị ka agwọ. O nwekwara ike were isi agwọ na ọdụ ya ka ha metụta ahụ, ka ha na-awụrụ ọla dị okirikiri dịkwa ka ọla mgbaaka, na-abịa pịkọta m ka m wụrụ bọọlụ, na-abịakwa kụọ m mpalampa, na were kekaa otu ịnyịnya n'elu m, ma ọwụkwanụ were m dokwasị n'elu mkpịsị dịka lollipop a na-aracha aracha. Ma ọwụ nke a fụtara na ọ wụrụ na mpempe aja bịara chee echiche maka enyi nwatakịrị dịka gị, obi agaghị adị ya njọ ọzọ. Obi ga na-adị ya ezigbo mma nke ukwuu ebe ọ na-eche, na-achịgharịkwa n'ime echiche ya, na-eme ka ọ dị ka n'ime uche ya, kachakwa na-achịgharị n'ime obi ya ihe ndị ọzọ enyi nwatakịrị nwere ike inyere ya aka ka ọ wụrụ. Translated and read by Eronini Ebujo. Copyright 2016 Augusta University. All rights reserved.